Aru emene una afro this girl now una afuna this little girl in afuna she from a very poor background so nne na nna ya enwezi ego iduga school igotago kedu family akpọbu the girl ka ọ garụwa med at the age of 7 igotago maka the way eche treat ụmụaka na-agabe mmadụ these days is very much the way eche ama treat ha at the no very very bad. Unfortunately, this girl meet a very nice person. Better go. The story, after going through the story, me find out that every woman no lulu did bad. Every woman no lulu did when they made the bad. We still have some good people. We still have people that think with the fear of God ni mefa. If you made ban one abuna, the woman no. This girl got a room made, but the girl as in one to an extent na but the girl tii na school nwa munafa na ago ila anya I got for the future I got for the future I got for that na do man in question a change go this girl o change go the life of this little girl na you gotta go obru na boy ge nwa mmadu. Take care of the person. Take care of the person as your child. Oge ọbụna na-anụ akụkọ ọjọọ. Ịkpọrọ nwa nke gị, itinye na skuulu mara mma, itinye na skuulu bụ the best. Ịkpọrọ nwa nke onye ọzọ, tinye na skuulu ịma na ọ bụrụ the best. O ruo echi, gị ime nwa gaghị expect ka o mee karịa. Take everybody equal. Everybody is so important. Every human being is so important. Maka na ndị Igbo kwuru ese aka ndị kwụ aka ekpe akwụ aka nni. This woman na ihe o mere na is an example. Eburu nwaanyị ga-eruru di nwere med ịnọ Ọnịcha ịnọ Aba ịnọ Lagos nwere a little girl as your maid. Take care of the person as your child. Maka na enweghị mma isi ga-esi eze echi. Share the video.